Ahụ okenye Matthias Onyeji nke Umudim Ụmụnnambo Village dị n'Ụmụọmakụ nke Council ime obodo Orumba South n'ime steeti a bụ nke eligoro. Onyeji lagoro mmụọ dị afọ 87. Ọ bụ onye nzisa ozi ma bụrụ assistant leader nke Mabụ Collegiate Redeemed Church Onitsha branch. Emmanuel Chigbata ga-akọtọpụ akụkọ a. Ya bụ onye lara mmụọ lapụrụ nwunye ya Odoziakụ Nwaka Ego Onyeji, ụmụaka ya nakwa ụmụ ya. Ya bụ onye lara mmụọ nwụrụ ụbọchị ụka Oktoba ụbọchị 29 n'afọ 2023. Akwamozu ya bụ nke were ọnọdụ na be ya bụ nke ndị Mabụ Collegiate Redeemed Church nọ n'isi ya ma bụrụkwa nke ọtụtụ ndị mmadụ site n'akụkụ ọrụ dịgasị iche iche wee bịa. N'okwuchukwu ya ka onye bụ Vicar nke nọ na St. John the Divine Cathedral Mabụ Collegiate Redeemed Church Reverend Chineme Eziude kpọrọ okwu ka onye ọbụla chegharịa ma laghachikwuru Chineke maka na ndụ dị ma nwụcha. Ọ kpere ekpere ka mkpụrụ obi ya bụ onye lara mmụọ zuo ike nke ọma ma kọwaa ya bụ onye lara mmụọ dịka onye udo nakwa onye na-achọghị nsogbu. Diọkpala ya bụ onye lara mmụọ bụ Reverend Canon John Bosco Onyeji nakwa nwa ya nwaanyị bụ Odoziakụ Adaora Nnanna kọwara nna ha dịka nwoke udo ma kwue na ọ bụ ihe mwute na ọ lara ugbu a. Anọ na ya bụ mmemme, ndị enyi, ndị ikwu na ibe nakwa ndị na-echere ha echiche ọma bụ ndị bịara mgbalụ na ya bụ mmemme site n'Ụmụọmakụ. Abụ m Emmanuel Chigbata.